ụmụ akwụkwọ na Federal Polytechnic Oko abagidego n'ịkpọ ganigani n'ihi oke ụtụ a na-amakanye ka ha na-akwụ ụgwọ a na-amakanye ka ha na-akwụ site n'aka ndị isi ụlọ akwụkwọ ahụ ya bụ ịkpọ ganigani maka sitere n'etu so na nso nso a tiere iwu na ha ga-akwụ ₦5,000 ya bụ 5,000 naira maka ilu ule site n'aka ndị isi ụlọ akwụkwọ ahụ ma kwụ na ndị niile akwụghị ha bụ ndị agaghị ekwe ka ha ree ule ha. Onye ọla bụ Chibụzọ Obidike gara weta akụkọ a ka abịa ihe siga. Ụmụ akwụkwọ ndị ahụ bugasị ihe ederede dị iche iche nke gụnyere belata ụgwọ akwụkwọ na-ego ego, gwa anyị ka anyị lelee nke akpọrọ medical nakwa data capture, si mba nyere ndị mpụ na aghụghọ, ndị isi mpụ na aghụghọ, ma sikwa mba nyere ụgwọ ilele ule na ihe ndị ọzọ. Ụmụ akwụkwọ ahụ ndị ọnụọgụgụ karịrị puku si na ngalaba dị iche iche na ya bụ ụlọ akwụkwọ wee gbakọọ n'ihu ọnụ ụzọ nnukwu ụzọ esi abanye ụlọ ndị isi ọchịchị ha. Ụmụ akwụkwọ ndị ahụ ndị ọnụọgụgụ karịrị puku gụrụ egwu ma gagharịkwa na ya bụ ụlọ akwụkwọ ka ọ na-agwa ndị ụmụ akwụkwọ ahụ okwu. Onye sekretrị nke National Association of Nigerian Students na South East, Comrade Cynthia Felix, gwara ha ka ha wetuo obi ka enwe ike chịkọta ya bụ nsogbu. O kwuru okwu megide ịna ego n'ike ma kwukwe ka ewepụ ya bụ ozi nke webatara ịkwụ ụgwọ ule n'ụlọ akwụkwọ ahụ ka a kpọrọ exam fee. Onye Vice President National Association of Polytechnic Students nakwa na South East, Chukwuemeka Umezula, kwuru na ya bụ ụlọ akwụkwọ bụ ka ọnwa April dị na mkpụrụ ụbọchị 9 wepụtara ozi nke na-agwa ụmụ akwụkwọ ka ha gbaa mbọ kwụọ ego ọnụ ya ruru ₦5,000 maka ụgwọ iji nene ule tupu abalị 12 nke ọnwa April ka ha nwee ike wee lelee ule ha. Dịka o siri kọwaa, ha ga-aga n'iru na-akpọ ya bụ ganigani ma kwụsịkwa ịga nlele ule ọbụla ruo mgbe ewechighara ya bụ ozi. Ụfọdụ ụmụ akwụkwọ ndị gwara ABS okwu ndị gụnyere Kenechukwu Okafọ, Merchant James Seta, Ifunanya Lucia, Pius Okolo kwuru na nne na nna ha na-ata ahụhụ ịkwụrụ ha ụgwọ akwụkwọ ma na-eche kedu ihe mere ha ga-eji bịakwa na-agbakwunyekwa ego n'elu nke ahụgoro akwụ. Na nzaghachi ya, onye nọgoro dịka onye odeakwụkwọ mgbasa ozi na ya bụ ụlọ akwụkwọ, Maazị Chijioke Ibeziakọ, kwere nkwa na a ga-eleba anya na ya bụ okwu ma weta ya n'isi njedebe.